Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Ekpere m bụ na ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị jebe ejebe ije awere, anyị naba anaba ije awere. Anyị ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo, maka na ọ bụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada gburu ikpere n'ala na-arịọ Chike ka ọ nabata ya ma nwaa ya. Chike wee kwuo na ijiji ataala ya n'ọnya, ya wee mara na ijiji nwere eze, na isi ya agaghị abakwa n'ọba ekere ede. Na alụmdi na nwunye ekwesịghị ịbụ mgbe ihe dị mma. Na alụmdi na nwunye kwesịrị ịbụ mgbe ihe na-adịghị mma, ma mgbe ihe dị mma, mana ihe mgbu, mana ihe ọṅụ. Gịnị mere na Ada echighataghị mgbe ahụ ọnọdụ dịrị ya mma? Ọ na-eri n'efere nkụwa, chọrọ ya bụ Chike bịa, o meghị ya. O wee rụzie ugbu a ihe ụwa gbanwere ya, ọnọdụ dịrị ya mma, Ada wee chọrọ ya wee bịaba. Enyi bụrụ na enyi, nne nọta ahịa, anyị were chọrọ m bịa. Enyi ahụ kwụsị. Chike wee gwa Ada na ya achọghị iji anya ahụ ya, na ya bilie ka ọ laa. Na ọ bụrụ na o birighị, na ya ga-akpọrọ ya ndị uwe ojii ka ha kpọrọ ya. Ada wee bilie, wee chekwa ihu ebe o chere azụ, wee na-agụsị anya mmiri. Ka ọ gatere aka obere, Chike wee dunye otu onye ya ga-akpọọ ya. Ada wee bịa. Mgbe Ada chighatara, obi na-akụ ya kpum kpum kpum. Chike wee sị ya, nne, ọnọdụ ị nọ ugbu a na-ewute m, mana o nweghị ihe m nwere ike ime, maka na ị bụrụ na onye alụfọrọ alụfọ. Agaghị m anụ onye alụfọrọ anụfọ dị ka gị. Were ego a wee gbaa ụgbọala laa be nna gị, ma buru n'obi na m agaghị alụkwa gị ọzọ, maka na isi akwụ dara n'ala edetụla aja. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.